na-abịa ya. Afa m bụ Ụzọma Bishop. Gịnị mezi eji bịa nga bịa jụọ m sị m onye wa atala m gị mbụ. Bishop Godwin mebe de yesterday nwa m gbakọtara egwu the DJ mere nnọọ highest. Nwa m gbakọtara egwu n'abalị. Onye gbara ihe ka gịnị ya nọ ihe awụ onye. Nwa m ọ gbakọtara egwu nya na ya ogi biko ka iwelite m nya nke ifu egwu ịkara itigbu onwe gị n'ọchị. Onye ọwụ onye. Nwa m nwaanyị. Say hello, uncle. Good afternoon. Nwa m gbakọtara egwu n'abalị nya na Godwin Bishop eziokwu nna ya ogi ka iwe m iwe gotedi m. Ele iji asị mmaazị onye wa mụ atụwara gị ime. Ọ bụ dị tata bụ first time mụ na gị as nna agbagote na life. Ngwo mgbe m jụrụ gaa ụjụ one certain time and ụjụ ahụ ịsara m ọwa ọkụrụ m ọfụma. Ele ajụjụ ejụrụ m sara gị ya wọkọrọ gị. O nwere mgbe m na-ajụ gị mgbe o nwere ihe ijụrụ one certain time maka ihe ga-eme nwaanyị ọ dị wet. I think ọ dị ka raise the question mụ abịa jụrụ gị da ụjụ gị gwa m ihe m mere. So the thing workụrụ m very well, very Okay, I don't remember. It's not kemgbe ị rawara ọtọ. Enwebe onye tarala gị ga-enyụọ. Akwa ya? Ma agwa gị solution ihe ị ga-eme gị nyụọ and ịlọ na di. Ne product ya ebe a. Mgbe ahụ ị practice ihe m gwara gị ya wọkọrọ gị. Ele ị ga-echetara ihe m gwara gị. Echepụchago mana nke gwara m mostly bụ that mmiri okro isi m na njeje egote okro banye ya na mmiri na-aṅụ ya aṅụ m ya omeghọ dị 1 month sef ndị ime. Since how many years? Ị na-ahụbeghị di. Ị na-ahụbeghị nwa. Lee ihe ọ pụtara. Bishop ịmakwa ihe m mekata ka m gbagote na life gị ka nkene ga-enweghị. How many years ka ị chọga nwa na before gị mee ihe m gwara gị ya wọkọ? 5 years. Ka ị na-achọ nwa. And look at her forgotten about you and echefula m ihe gbasara gị. Ọwa agwụ. Mgbe m nyere gị fasting. Asị m gị kpee ekpere ọkwa ọnụ ọjọọ ka m ji gwa gị ya. Gị practice ya wọkọ. Congratulations. Ya dịrị gị na mma for remembering today. Mana ọkwa fọkọpụ na imechara ihe m gwara gị ya wọkọrọ gị bịa na my handle dere m simle and i were this thing na and ikurule nwa na-aga chọọchị nye thanksgiving nye testimony. Bishop enyekwe m Godwin gift nyaanwụ ọfụma enye m Godwin ma money come on dem you Chineke agbaghị ọkụ gift nyere Godwin ọpụta but ikurule nwa mbaka dị ihe ebere ya ebe o tokarịrị na ebere ya ebe si ihe ewu gịnị o tokarịrị na ebere ya ebe ọ mbụ aka retired witchcraft Chineke gbakwaghị ọkụ kwụrụ ọgwụ ọga erere unu Holy Ghost fire mụ abịa mere interview nna ma society nọ mụ na Chineke gbakwaghị ọkụ nwa bingo mba aka nnọsọ mba aka ma nọrọ gị na onye kwuo n'okwu ka m n'ihe ị na-ekwu. Good afternoon, sir. Good afternoon. Ihe mbụ gị bịa ebe a? Yes, sir. Ele ihe ikwu bịa ebe a? Sir? Akwa ị bịara for interview? Yes, sir. Interview. Akwa ịma ihe ọ bụla emere ebe a ga-abara asụ listen, achọ m that touch you. Adịghị ọgbọ gị ngwọ. I'm not your mate. Ị bịara nga bịa takoshimezi. I'm not your mate. Ị mara mkpa anyị na-eji anọ na school ma ị nọrọ school na na-akụzi ya. Gain focus on ga-adịrị focus. Bịara nga bịa takoshiri onye eze. Ime onye mụ before? No, sir. No. Then ele ihe wishi ọchị gị? No, I just felt like laughing, sorry. Ọmụ ka ịsụgara English? Mba. Like... Ọmụ ka ịsụgara English? No, sir. Akwa ịma na ihe ọbụla mere nga agabara social media niile? Yes, sir. Eh? Yes, sir. Tewe phone a na-ala ga-ebili ọtọ gị lasụ. That's mbịa lekwa ebe gara aga nọrọ that's I want to na phone ana m ahụ gị. Eh? I'm sorry about.
In a home. The way camera na like last ma ho ko. Chaga, I got home of my friend. E dia for le. I'm 24. Bye bye. Bo la won ko say. Tishi this serious gbe ya camera ga ka. Kwe hono to issue respect you only. Eh? And I block everybody. Anybody feel on a like amo. They run out this app. You know, not here. They run a comment section now. Watch now. Power tap from. Make sure you can make it. If you don't use your own reggae to spoil other people's blues, because thousands of people send a request to him now. For not 2 years, 3 years, it can't go. Then maybe I give me man. Do you think that no view guy who get him? My bingo. And we go name and he get Hitali when him imre no wagi hitaya. Oscar view mo no 200 round. And when them name when them name. My bingo. Yeah, she ran about the way for Nana like get to get last. Where phone and the way by one aganacha. Where phone and the way by one aganacha, Kurumuntu. Where phone and the way by one agata, Kurumuntu gear. Kurumuntu Chileka Bago, where phone and the way by one agata. My web and wake it or see about. That's all you get the phone. I can hear phone yet, never get the last time. Lotishi were up a burial yiri polo. Awaka kija giji. Leotishi were up a ejiba, ejimewe keeping him mad. Were yiri polo. Ma bingo. Aka kiji benta fi nwoke hungana yama bro. Lotishi were be akwa ejiga gampe mad. Yima akwa mad. Ochem no way yipa akwa mpa ba yoku. Get lufu top yiri traza were yiri polo. Wapaka nuku chileka bagoko. In rana car park. Bell interview. Egala car park ga mana me ngro na sige onga nke no bia mana na no life be manga. Turn aso. Look at. Hey, ya te show telega of mana. Age kan kuge. Look at Unogebia. From Monday to Sunday, you know naga no and when can you I just would no natranoto save phone no throw data tige shibo data tige. For the lady to be at again. Now give me that. Mama got mood. A lady to be at again. Network me kwero no. I will be here for interview before. Network me kwero mpurapo. Network get what? Make interview. Mero kwam. Na make one interview. Mero mo interview, I na-eme interview network. Ijoro di mo ebemsi, obodomsi. Ejubem road that side. Sit up, Chineka Bago. Sit up, Cameroon. It's him joke again. Bishop Ijume ebemshi. I will give a camera interview per week. I thought we got not the other week 5. And the interview able to be any positive, you be any positive thing. Get out of this place. I talk it in Chota. Get out of this place, Chineka. Bluetooth. Mba. Aya, balite volume ya. Ine kuku ke kusho pike. The way phone na la ke piloto ke la maso. Biamwa yiro area mosquito. Biamwa yiro nye for area mosquito. The way phone na la ke la maso. Watch Italia. Watch Italia. Ku suri ke watch Italia. Mane di weekend. Come on, subscribe or that place. So can subscribe or Chineka Bago. Subscribe or like ya get share ya. Awara ya bag. E watch it ya get back. You just know what ya taku share the game for what? Subscribe or for this place Chineka Bago.
Asengete ono. Shekeleke msigete ono. Asengete ono shekeleke. Aslam gete ono nwa bingo. Shekeleke msigete ono. Ichano kata na agba mbosi Christmas. Ibra ga bia efarem ka Range Rover. No talk back. Eish. Get out of this place. What bingo now? MC. MC. I have by that phone you just watch that on outside. By that thing make ever dey make go what bingo now. Simbanya, okay. Ele hiji bia Ibrahim for interview. I'm for interview. Ibrahim for interview nwa bingo. I'm for interview. Hello, ton show nwa bingo. Bia Rembo. Laya magwage. Kwe mo teacher ka Corola ya otuna. O teacher ka popular behave yourself. O teacher ka no kan kata ga go to hono na. Behave yourself. Time ga ono na ko ya gboro ogwa anti-rabies na behave onwe gi na. Poputa ya he kpono no ya. The way ni shiri. Poputa ta tele kpono no the way ni shiri. Mba Edi munni so menji. Ya wo. Asige poputa ta tele kpono no otorota. We kpono no. Aya meant go to. Meant go to. Asige meant go to. Meant go to. Meant go to. Oyo ledo bapta lantia Chineke gbakwa go kidanga boro kama bapta that lantia branga fenta gino yeta ko asenge remove that thing nwa bingo nwanwu ya wo gene umre ke ka no wetin nege na nna ga erige mo me thank you baralant bapta that thing Chineke agbaga ko ball football egba achaga baba Eliga mama thank you. Yes amake branga me gonna fine boy me gonna big boy I make am big boy. I get out of this place. Get out of this place. Get out of this place. What big go now? Otrota. They hot.